Mmanụ. Biko, isiokwu m n'abalị a bụ ịmata mmadụ. Biko, ọ wụ na ị wụ guy, ọ bụrụ na eke pụta jụọ gị, "Do you know this person?" O nwere ihe atọ ị ga-ebulu obi tupu gị ekwete, if the need may be. Nke mbụ, ị ga-ama aha onye ahụ, mata ebe o si bịa, mata ihe ọ na-arụ. Ọ bụrụ na ị ma ihe atọ banyere mmadụ, ị ma onye ahụ. Biko, ihe m na-asụ wụ Igbo. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo so m. Ihe m kwuru na-asụ Igbo wụla izuka mma na nneji a ga-esiriri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Igbo, mma mmanụ. Biko, aghaghị m ikele ọha nwe eze. Ekelekwere m ndị nze m ọzọ, ekelekwere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ịma mmadụ. Achọrọ m ka anyị were anya ndị Igbo ji ele anya n'akpa tinye anya n'akpa, from the traditional point of view n'okwu bekee. Abịara m belee otu akụkọ a kọrọ m maka oke mmadụ aha ya bụ Jizọs. Maba etinye ntị, tinye anya n'akụkọ ya, bịa mata aha ya. Ndị gwara m aha ya bụ ndị Jewish community, ndị ka na-eme omenala o mere mgbe ọ wụ mmadụ, mgbe ọ nọ n'ime ụwa n'oge nke ya. Ha gwa m aha ya, maba etinye eti anya na ebe o si, mana achọpụta na ebe o si na ebe mụnwa si tọdube ya, maka na ala ọcha anaghị ata ala ojii. Ọ bụghị omenala ebe m si bịa eteela, ndị Igbo etekwalanụ. Mabachi mata ihe ọ rụrụ, maba aghọta na ihe Jizọs rụdụrụ na ndụ ya bụ ịkpọrọkwa ụmụnna ya kpọghachi n'omenala nke ndị nna ha. Ọ ga-adịrị Igbo la mma. Kpọrọ ụmụnna ha laghachi n'omenala nke ndị nna ha, nke Chineke nyere ndị nna ha tupu ha agbahapụ obodo ha, zee ndụ ha, gbabata n'ala oke bulan, laghachikwa n'ala ahụ wụkwa ala ha hapụrụ gba ọsọ mgbe ha na-eze ndụ. O nweghị onye ha nara ala ha, enweghị ala ekpere ọwụ ala ha ka ha pụkwara agba ọsọ ka ha laghachiri. N'ihe ọ nọ na-arụ nwa ịsị ụmụnna ha na ọ bịadịghị imebi omenala, kama ọ bịara ka e mee ya ka ọ dị mma. Ndị nze na ọzọ obodo adịghị ma ọ bụ were eri uri ya welaghachi ya shiwe mbala. Ọ bịaghị imebi omenala, na ọ bụ oke ka ndị nna anyị, na ọ bụ oke ka Chineke si ka anyị si anyị eme ya. Ịkpọrọ ụmụnna ya laghachi n'omenala nke Chineke ji ke ha n'okike, ihe nketa ha ọ natara n'aka chi ha, ha ka na-eme ya na be ya. Ma ugbu a, ihe m kwere ekwu, ndị Igbo bụ ndị gboo. Chineke abụghị ọbịa ala Igbo. Anyị ga-eti ịtụ anya n'omenala ka ihe wee dịrị Igbo la mma. Ọfọ m n'ụbọchị taa bụ na Chineke kere ndị Igbo, ebe anyị matawara onwe anyị, mee ka anyị matakwa onwe anyị, ka ọfọ ndị Godian religion n'ụwa niile na-asị na ndị na-ekweghị ekwe ga-ekwe, na ndị kwere ekwe na ha kwesị ike na omenala nna ha, na ndị na-ekweghị ekwe na ha ga-emecha ekwete na nga ọbụla nne ewu gafere na ọ gaghị afa nwa ya afa. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Biko, ọkwashi ụmụ ya tụrụ ọjọ gbọgụ tụkwara mgbọrọgwụ zụrụ nwa ihe ọma dị ya n'ime. Ojiọfọ kelere Igbo. Igbo.